Oto deni Jesu. Tabo kankiri abụọ na abụọ n'oge na-adanyeghị n'emume afọ nke atọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata ifi emechete na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi Chineke, nchekwaba ya na amara ya n'isi ezinụlọ ya, wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ha, na-anụkwa olu akwa ha. Sebastian na Rita Ọhakamụ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene maka amara Chineke, ngọzi ya na ọtụtụ ihe o mere ha nke ha etozukwana ya etozu, o wee na-emere ha ya, wee na-ayọkwa ka Chineke si etu anụnwa na-agọzi ha, na-edu ha n'ọdịnihu. Ezinụlọ Odim na-asị happy birthday to mama ha Ezinne Cecilia Odin, onye mere ọgụ ara ịnọ tata, wee na-ekenekwa Chineke maka ebere n'isi ya, ịhụnanya ya na nchekwaba ya na ndụ ya, wee na-ayọkwa ka Chineke debere ha mama ha ka ọ dịrị na-aga. Helen Obi na-ayọ maka mkpụrụ obi Devion Jidechi English, ofu arọ o ji wee rapụ ụwa nke anụnwa, wee na-elotekwa third birthday ya nke ọ na-eme ugbu a. Pati ndị Igwe na-ayọkwa maka mkpụrụ obi mama ya Royal Highness Theodora ndị Igwe, onye nke rapụrụ ụwa nke anụnwa. Ka mkpụrụ obi ndị a anyị kpọpụtalụ nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Isaac Ogbunachi. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na n'ịhụnanya nke Chukwu Nna na n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu mgbe niile. Ndị be anyị anamata onye ọbụla, ana m ekele onye ọbụla na-asị na ya dịkwara nụ mma o. Anyị na-ekele Chineke ụbọchị taata o Sọnde nke 22 oge na-adịghị n'emume. Anyị na-ekele ya maka afọ ọma ya na ịhụnanya ya, maka ohere o nyere anyị iji gbaa kelee ya, iji fee ya. Anyị na-efezi ya mmadụ niile ezinụlọ gbakọrọ ebe a n'ụtụtụ na ehihie a na-ezukọ maka ndị ọzọ anyị na-echeta na aja misa chọrọ ka echeta ha, na-ayọ ka Chineke mezuo onye ọbụla ihe ọ bụ n'uche ma nyekwa aka na-akwalite obi anyị na ịrụ ọrụ Chukwu, ọkachasị ikpere achite onye ahịa n'aka ya bụ ede ncha ya bụ the parish priest, na-ayọ ka Chineke chekwaba ya na etuzukwa ya. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka emume nke Yukaristi ya site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, gaa duru anyị na ndụ ebe ebe.
arịrịọ. Chineke Chike niile, onye ihe niile kacha mmasị n'aka ya abịa, mụnye n'ime obi anyị ịhụnanya maka aha gị. Biko zụlite ihe niile dị mma n'ime anyị, ka anyị na-eto n'ofufe gị, were amara gị na-echekwaba ihe ndị ahụ izute n'ime anyị. Anyị na-arịọ gị ihe ndị a site na inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu ndị mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa atọ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Nwa m, were obi umeala na-arụ ọrụ dịrị gị. Nke a ga-eme ka ahụ gị n'anya karịa onye na-enyefusi akụnụba ya. Mgbe ụgwọ gị rịgoro elu karịa, mgbe ahụ ka ị ga-ebuda ọnụ gị ihe niile karịa, ka ị were nweta amara n'ihu Onyenwe anyị. Ọ bụ ezie na ike Onyenwe anyị ebuka, ma ọ na-anara ofufe onye obi umeala. Ọrịa onye nganga enweghị ngwọta, n'ihi na ihe ọjọọ abụọla mkpụrụ n'ime ya. Mkpụrụ obi onye nwere ọgụgụ isi ka na-enweta amamihe. Ntị maara ihe ji ezi obi anụrụ ukwe nke amamihe, okwu nke osekpụa. Abụọla na azịza Chineke iji obiọma gị kwadoro ndị ogbenye ebe obibi. omume ga-aṅụrị ọṅụ na egorikwa n'ihu Chineke. Ha ga na-ete egwu ọṅụ, kperenụ Chineke ukwe, ṅụọrọnụ aha ya bụ iwenụ azịza. Nna nke ụmụ mgbei, onye nchedo ụmụ nwanyị isi mpe, ya ka Chineke bụ n'ụlọ nsọ ya. Chineke onye na-enye ndị
na-enweghị ụlọ obibi. Ọ na-eme ka ndị eji eji nwere onwe ha azịza. Chineke, I meela ka nnukwu mmiri zoo mgbe ndị nke gị dara mba. I nyere ha ndụ ọhụrụ. Chineke anyị, ọ bụ n'ebe ahụ ka ndị nke gị chọtara ụlọ obibi, nke ị kwadoro ndị ogbenye n'obi ọma gị azịza. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Ọ na-abịaruola nso n'ugwu ahụ anaghị emetụ aka, na ọkụ ọrụ gidigidi ma ọ bụ ọchịchịrị na itiri na oke ifufe na ụda opi na egbe eluigwe na ụda olu nke ndị mmadụ nụrụ wee rịọ ka a ghara ịgwa ha okwu ọzọ, kama unu bịarutere n'ugwu Zayọn, nke bụ obodo mara mma nke Chineke dị ndụ. Ọ bụ Jerusalem mmụọ ọma zukọrọ na mmemme ha na nzukọ niile, ebe onye ọbụla bụ diọkpara na diala nke eluigwe. Unu bịakwutere Chineke n'onwe ya, diọkpe bụ ekwucha ọgwụ. Edokọtara unu na mmụọ nke dị nsọ, ndị eji mere ka ha zuo oke. Unu bịakwutere Jesu, onye bụ ọgba ụkọ nke ọgbụgba ndụ ọhụrụ. Okwu nke ose bụ ụwa. Onye nwanyị kwuru sị, haleluya, bụrụ n'ibu m n'ubunu. Haleluya, sinụ n'aka m mụrụ akọ. Oh, haleluya, n'ihi na adịkwa m nwayọ. Haleluya, adị m nwayọ, dịkwa obi m. Hallelujah, dịkwa obi umeala. Hallelujah, hallelujah, hallelujah. Onye
ọgụgụ nke ha si ozi ọma dị nsọ nke Lukà dere. N'otu ụbọchị izu ike, Jesu gara ebe a kpọrọ ya oriri n'ụlọ otu onye isi nke ndị Farisi. Ndị mmadụ wee na-enyochapụta ihe ọ ga-eme, ma Jesu kwuru okwu banyere otu ụfọdụ ndị mmadụ n'ime ndị akpọrọ ya na ha oriri si ahọrọ naanị oche dị mkpa, naanị oche dị mkpa. O kwuru okwu a n'ilu sị, mgbe ọbụla mmadụ kpọrọ unu oriri agbamakwụkwọ, unu ejila aka unu buru ụzọ họrọ isi oche, n'ihi na eleghị anya onye kpọrọ gị oriri kpọkwara onye ọzọ ka gị na nsọpụrụ. Onye kpọrọ gị na ya ga-abịakwute gị sị, nye nwoke a oche. Oge ahụ ị ga-eji ihere malie gbada n'oche ikpeazụ. Mgbe ọbụla mmadụ kpọrọ gị oriri, gaa nọdụ n'oche dịkasịchara nta, ka ọ ga-abụ mgbe onye kpọrọ gị oriri batara, ya asị gị, enyi m, bilie gaa n'isi oche. Mgbe ahụ ị ga-enwe nsọpụrụ n'ihu ndị niile akpọrọ gị na ha oriri, n'ihi na onye ọbụla na-eweli onwe ya elu, a ga-ebuda ya, ma onye ọbụla na-eweda onwe ya ala, a ga-eweli ya elu. Jesu wee sịkwa onye kpọrọ ya oriri, mgbe ọbụla i siri oriri, ma ọ bụ n'ehihie ma ọ bụ n'abalị, akpọla naanị ndị enyi gị, ma ọ bụ ụmụnne gị, ma ọ bụ ndị ikwu na ibe gị, ma ọ bụ ndị agbata obi gị bara ọgaranya, n'ihi na ha ga-akpọkwa gị oriri n'ụlọ ha, wee si n'ụzọ dị otu a kwụghachi gị ụgwọ ihe ha riri n'ụlọ gị. Kama mgbe ọbụla i siri oriri ukwu, kpọọ ndị ogbenye na ndị ụbịam, ndị ngwọrọ na ndị ìsì. Ọ ga-adị gị obi mma na ha bụ ndị na-enweghị ike ịkwụghachi gị ụgwọ, n'ihi na a ga-akwụghachi
ụgwọ ya na mbilite n'ọnwụ ndị ezi omume. Ozi ọma nkụzi n'ụwa. Anyị si n'oziọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Toya, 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 toya. Onye nwe anyị rụrụ ọrụ ọma n'ụwa, toya, ọ ga-adị mma o. Anyị nọ n'obi Chukwu. Oge eji enye Chineke ekene, oge eji ebuli Chukwu elu. Ọ sị ihe anyị nọ bụ Mount Zion. Anyị nọ n'ugwu nsọ Chukwu, ebe ndị mmụọ gbakọrọ. Toya, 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 toya. Onye nwanyị lụrụ ọlụ ọma n'ụwa, toya, ọ ga-adị mma. Ọ sị ụmụ Chukwu, ọ bụ ebe ụgbọgbọ ụmụ Chukwu, ebe ndị mmụọ ozi, igwe ndị mmụọ gbakọrọ. Anyị nọ n'obi Chukwu, Chineke dị ndụ, ọ bụ n'ime ya ka anyị nọ. Toya, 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 ezigbo toya, toya, toya. Onye nwanyị lụrụ ọlụ ọma n'ụwa, toya. Ị ga-ekelekwa Chineke maka ihe ọma o mere gị, maka ezinụlọ a, maka ndụ, maka onye nke ahụike. Chineke anyị ekene gị, ọ bụ ofufe ka anyị bịara ife gị maka ihe ọma niile ị na-emere anyị. Ekene dịrị gị. Ezia, toya, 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 ezia, toya, toya, toya. Onye nwanyị lụrụ ọlụ ọma n'ụwa, toya, haleluya. Chineke anyị ekene gị, anyị ekene gị. Otuto niile ga-adị gị, ike niile na mgbuli elu ga-adị gị. Ọ bụ sọ gị nwe ya. Anyị ekene gị maka ihe ị na-eme na ndụ anyị, n'isi ezinụlọ anyị. Toya, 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 ojo toya, toya, toya. Onye nwanyị lụrụ ọlụ ọma n'ụwa, toya, haleluya. Ekele gị Chineke maka ọ bụ gị ka, ọ bụ gị ke, ọ bụ gị ma ihe niile na ndụ anyị. Onye nwanyị rụrụ ọrụ ọma n'ụwa, tobe ya. Ihe niile nwere n'ụwa, onye nyere m ya, Chinyere m. Akụnụba nwere n'ụwa, onye nyere m ya. Ọ bụ Chukwu na-enye, ọ bụ ya na-enye. Ike niile nwere n'ụwa, onye nyere m ya. Enwe ihe ọma Chineke mere gị, ọ bụ ego ka ihe niile m ji akpa nganga, onye nyere m ya. Chineke ekene, Chineke ekene. Ahụike nwere n'ụwa, onye nyere m ya. Ọ bụ gị na-enye ihe niile. Ihe niile nwere m ji ewa, onye m ji akpa nganga. Eze niile, ụmụ
nke ji gọzie m onye nyere m ya ya ma niile m mara n'ụwa onye nyere m ya ekene dịrị Chineke ahụike nwere n'ụwa onye nyere m ya eze nara ekele chimụdị ndụ chimanwụ anwụ chacha onye na-eme mmadụ ndụ chimanwụ anwụ chacha ọ dị ndụ ike dị ya aka na-agwọ ọrịa dị ndụ chimanwụ anwụ chacha eze nara ekene onye nye m ọnụ dị ndụ chimanwụ anwụ chacha eze ekene dịrị gị aka na-eme mmadụ ndụ chimanwụ anwụ chacha ekene dịrị gị onye nye ọma mmadụ ndụ chimanwụ anwụ chacha anyị ekene gị ụbọchị anyị ekene dịrị gị ike dịrị gị mgbidi elu niile dịrị gị anyị ekele gị anyị enye gị ekele nara otuto nara ngọzi niile si na Kristi onye nwe anyị biko kọrọ Chukwu aka amen. E nwere otu nwoke ike ndụ gwụọgụrụ ọ bụ onye ọgaranya mana ọ nwere otu nwa maka ọ ga-ewere ihe ndị ọ nwere nyefee n'aka nwa ya ma ihe ọ na-achọsibụgịrị onye ga-anọnyere nwa ya bụrụ onye ga na-agbaziri ya ka ọ bụrụ ihe lekwata ihe ndị ọ nwere dịka ọgaranya ya bụ die ndị na-arụ ya ọrụ ka ha wepụ ozi zisa ndị mmadụ ka ha bịa lee ule mmadụ 50 bịa lee ule ahụ. Nwoke a nwere ebe ndị ije na-abịa nọ ka ha wee zuo ike na ọtụtụ ihe ndị ọzọ nwere na-enye ya ego mana mgbe etinye ezama ihe mmadụ ole mere nke ọma ihe a chọrọ naanị mmadụ 3 ofu onye ga-agba onye nke mbụ ga-abụ onye ga-enyere nwa ya aka ịhazi na iduziri nwa ya ọdụ ka akụnụba ihe ndị o nwere ka ọ na-eto na-aga n'ihu. Abụọ ndị ọzọ onye nke abụọ onye ga-abụ onye nke atọ ga-abụzi ndị ga-enye aka ịrụ ọrụ n'ime kọmpanị ya bụ ihe onwunwe nwoke ha nwere. Mana oge elechara ya bụ exam ihe niile ya bụ mmadụ 3 mere nke ọma. Onye nke mbụ mgbe ha na-enye ha ya bụ award iji gosi ya dịkwa mgbe ha ga-ebido ọrụ at the beginning tupu ebido ndị niile na-akparịta nkata onye ọ na-akparịta nkata ma mgbe resọt pụtara okwe gbara onye nke mbụ onye ha gba onye nke mbụ ka ebu n'obi na ọ bụ ya ga-enyere nwa onye nwe akụnụba niile iji dozie ya nke ọma. Ya bido mewe nganga mee anya ka ọ hụzi ndị enu ya na ya so na mbụ ọnwa nkata mgbe a na-achọ ibido ule. Mgbe nke a na-eme onye nwe akụnụba ya bụ nwoke a chọrọ inyefe ihe ndị a n'aka nwa ya ewee sị na ha ga-abịa ebe obi ọ bụ naanị ebe obi mana ha ga ya bụ lodging them ya bụ ebe ndị ije na-ezu ike a ga-edosa ebe ọ ga-awụ the following day ka ha bido ọrụ. Mana oge nwoke a mgbe a ga-ebute ha na ebe ha ga-ezu ike nwoke a kpọrọ onye na-arụ ya ọrụ kwesịrị ibute ha na airport si ya ngwa nye m kii ka m jiri aka m gaa bute ndị a. Ndị nke gbara onye nke bụ onye nke ha bụ na onye nke atọ ọ mụ ga-ebute ha na the following day onye nke ọzọ bụ onye nke mbụ ọ bụkwa mụ ga-ebute ya. Ndị niile na-arụ ya ọrụ maka o nwere lot of workers ha na-asị ka ezi nke onye a chọrọ iji aka anya moto ụgbọala na-aga buru ndị a niile
nwoke akakwa na isi ya niile awọ awọ, mana enweghị nwoke na-achọ. Oge nke mbụ o jere ka ọ ga-bute ha n'airport, wee dee afọ onye nke mbụ na onye nke abụọ, hụrụ ebe a na-eche ndị batara abata. Mmadụ abụọ, onye nke gbara onye nke abụọ onye nke atọ, wee hụ nwoke were aha ha n'akwụkwọ na-egosi ya. Ha garuo nso bụrụ weti ngwongwo ha na ihe ha bụ. Mgbe nwoke ha hụ nwoke a, ha soro ekwe ekele ya. Mgbe ha na-agba na moto, nwoke wee mepee buutu. Ụmụaka abụọ ahụ, okwu okorobịa abụọ, ha buru ji aka ha buru eti n'ime moto. Mgbe ha baa na moto, nwoke jụọ ha ka ekwenụ njem unu gara nke ọma. Ha sị yes, ọ ga nke ọma, thank you. Orukọ mgbe ha na-arịtu ruo ebe ha ga-ezu ike, ebe e bulọtara ha, nwoke arịtuo ka ọ gaburu. Ha sị mba, leave it ka anyị jee aka ha buo ya. Ha burukwa ngwongwo ha baa ebe e dosara ha. The following day, nwoke a na-akwa draiva ya, onye na-aga egbute ha sị, achọrọ m ị ga-egbute onye nke mbụ, onye nke abụọ onye nke ga-enye aka nwa m wee mee ka ihe ndị m nwere ka o too nke ọma. So mgbe nwoke ha jere dekwa aha onye nke mbụ ahụ dosa ya, mgbe onye nke mbụ ahụ bịara, ozugbo ọ na-alarụ abịarụ, ya sị ka ekwenụ nke agadi nwoke a ka akpọta ka ọ baburu m. Ka ekwenụ nke agadi nwoke a. Ya sị ya, papa, ọ nwere nwa onye ọzọ ga-ebu m ọkwa kọmpanị a ma m na-abịa na why not ịkpọta nye gị m na ibu m niile na ibu m ebuga, ọ gị ebu n'ibu m. Ka ọ ka na-eme, nwoke ma jiri aka ya para ibu ahụ, ya na-ele ya anya. Mgbe o buru ya tiche na moto, ya bụ demanụ nwe ụdị moto. Mgbe o ji aka jiri aka ji, ya na-ele ya anya ka ọ banye moto, ya na-ajụ ya, ọ naghị gị ka ebute bịa bute m, ọnwa onye ọzọ ndị ọzọ dị yọng ga-ebute m, ya rụrụ oke dịka gị ka ị ga na-achọ na-agba nwoke a okwu dị iche iche. Si ya, agadi dị otu a ekwesịghị na-agbasi moto, kwesịrị iji ofu ebe gaa zuo ike. So mgbe ha rukwara, buru ya butere ebe ha na-ezu ike ka ha na-achọ iritu. Nwoke ma mepe na buut ka ọ baburu ya. Ya sị ya, ị na-eche nke mbaburu ya, ị ma n'ọrụ gị. Ya bụ onye nke mbụ ahụ bịa ebe onye nke mbụ kpọrọ onye nke mbụ na-agwa onye nwe, mana ọma na ọ ya nwe kọmpanị. Si ya, ị ma n'ọrụ gị ka ị ga-abịa eburu ibu a. Nwoke ma buru ya, nke o buru ya, ndị ọrụ ya hụ ya mee ka ha gbara asị mba. Nwoke ma papa ya buru ihe a, buru ya bugo elu, bugocha ihe niile. Defu onye ndị ka a ga-abịasi n'ọfịs ya ka o wee gwazie ha ihe ndị a ga-arụ na otu a ga-esi aga. Defu onye ndị ka ha abụọ, onye nke mbụ mmadụ abụọ ebutere na ya onwe ya, ka ha mepeziri ụzọ bata. Ya wụrụ na onye enu ọ na-abara mba gbara isi awọ oke bụ ọya nwe onye nwe ihe niile a na-ekwu okwu ya, ike gwụ ya. Mmadụ abụọ ndị ọzọ, onye nwere tinye aka na agba, ka ha tinye aka na agba. Nwoke masị oke nụ niile dịcha mma, ma ihe nwere na manejimenti gbanweziri obi ha na onye ahụ bụ onye nke mbụ na ọ yawa ga-arụzi ọrụ. Mmadụ abụọ hazi bụ ndị gbara onye nke mbụ, onye nke abụọ na onye nke atọ bụ ndị a ga-etinyekwuru nwa ya nwoke, onye ga-enye aka hụ na kọmpanị na-aga aga. Ya bụ onye nke mbụ ahụ eche ma ha ga-abụ onye nke mbụ ga-enye aka ya na nwa ya nye aka, iwu advaisa nwa ya, ụzọ onye ya si ya jee rụazụ ọrụ gbaozie mmadụ abụọ ndị ọzọ gbara onye nke abụọ na onye nke atọ, ụzọ onye ahụ ga-asụra ndị ya bụ nwa nwoke a nwee ebe ahụ si ọrụ ha gara arụzi. Isiokwu m taata bụgịrị be humble so that you may find favor with God. Dị umeala ka ị wee nweta amara ma bụrụzikwa onye ihe na-amasị Chineke. Dị umeala ka ị wee nweta amara ma bụrụzikwa onye ihe na-amasị gịnị Chineke. Ihe ọgụ nke anyị gụrụ nke mbụ, ọsọ nwa m, dị umeala na-arụ ọrụ gị. Dị umeala na-arụ ọrụ gị. Iji umeala na-arụ ọrụ gị, a ga-ahụ gị n'anya. Ọ bụrụ naanị mmadụ ga-ahụ gị n'anya, ma Chineke ga-ahụ gị n'anya karịa onye ahụ na-etufusi akụ na ụba ya, na-enyefusi akụ na ụba ya. Kedu
ihe o mere onye inyefe mmadụ inye mmadụ akụnụba enyefusi akụnụba onye ọjọọ ka ọ bụ. Mana kedu ihe o ji enyefusi akụnụba ya? Maka na onye ahụ na-enyefusi akụnụba ya bụ onye ngana. Maka onye ọbụla asị gị mgbe ọbụla okomoko butere ụzọ ọ dame gị ọtụtụ esuse nwere ike imetụ mmadụ aka sị ya biko dịgo n'umeala, sị ya dịgo n'umeala, sị ya dịgo n'umeala, metụ na ewesa ya dịgo n'umeala. Na-enwe ebe eji nganga amen, enwe ebe eji nganga. N'enu Jesu n'onwe ya ele anya maka mgbapụta na-ele anya ndị bịanụ ị na-ebe n'isi oche maka isoro mee ya gịnị kpọọ ya n'ori ya, mana ọ na-eme ihe na-eme ndị yi akwa ukwu ndị nna ị ga-ahụ ndị chọ ka ahụ ha na maka na bayawo na if you scratch my back I scratch yours. Ịkọ bụ nkọ gị mana ọwụ ndụ Chukwu, ọwụ ndụ nwa Chineke. Ya bụ ha bịara ka onye ahụ na-eme emume ka ọ hụkwa ha na gịnị na ọ bịara. Andụghị ụwa na-emezi ugbu a na ụfọdụ oge ka ịbịa na ka ọ hụkwa m and ozugbo ọ na-ahụ gị ozugbo 2 minutes gị gị larie. Ị na-abịazi ka maka ịbịara ka ị nọnyere ya o si n'obi gị. Ya bụ nganga. Kedu ihe kpatara ụwa tata? Ihe mere ụwa dị dị otu ọ dị dị na mbido pride. Nganga bidoro na ụwa dara tata si n'aka ekwensu, mana anyị mmadụ nwetara nsọpụta si na gịnị umeala anyị Jesu Kristi. Philippians chapter 2 verse 11 from 7 to 11 ọ sịla anya n'agbanyeghị na ọ gịnị na ọ bụ Chukwu mana o ji aka ya hụta onwe ya dịka Chukwu. Ọ nwere onwe ya wetu umeala wee dịka mmadụ dịka ohu wee rugo isi ruo gịnị ruo n'ọnwụ. Ya ka Chineke ji mee gịnị bulie ya elu maka umeala ya ka eji gbapụta bụ na gị. So ekwensu si maka gịnị maka gịnị okomoko ya mmadụ wee daruo ala, ma Jesu bịa gịnị si n'umeala mee gịnị kulitekwa ha elu. So umeala dị mkpa. Ya ka o ji bụrụ na gị okomoko bụ gịnị otu njọ kacha njọ na-esikpu njọ ndị ọzọ na-aga. Okomoko mkpakọ. Ọ dị ka nwanne mgbe m nọ na enwe parish etiri m ọhụrụ na Nigerian mgbe ozugbo m bịara ịmagodo ayọ masị practice dịcha afa ndị na-ekwu masị. Mgbe m ga-ekwuzi ya mgbe onye dị otu a na-ayọ ihe dị otu a na-ekele mgbe a gbasara masị ofu onye sị m fada ịkpara aha m mana itinye ya chief dọkịta. M sị ya ọwụ Chineke ama na ewu dọkịta. Onye ị na-ayọ ka ahụ ị na-aza ka ị chọrọ. Okomoko. That's why akwụkwọ nsọ nke mbụ ihe a gụrụ isi ya gosiri na onye ọbụla nwere okomoko ọ dị ka ọrịa a na-aga agwọta maka ihe Chineke ya gwụwa ya. We need to be healed. Okomoko achụka maka okomoko mmadụ amaghị ihe bụ. Okomoko dị mmadụ amaghị ihe ọ bụ. Maka onye okomoko bụ gịnị naanị m dị mkpa, onye mmụọ dị mkpa. Ọ bụ na nọ na mitin ahụ ọ ga-aga m ga-akwatu ya. Ọ naanị m dị mkpa. Onye okomoko a na-ahụ dịka gịnị na ihe ọ bụla m na-arụ ndị ọzọ bụkwa collaborators ya ndị ga-enyere m aka ka ihe eme gịnị gaa nke ọma. Onye okomoko bụ gịnị na onwe ya ọ ghọtara na gịnị na ihe niile o nwere na ihe ọ bụ si n'aka Chineke bịa. Amara Chineke 1 Corinthians chapter 4 verse 7 ọ sị ya ka Paul Jason si na-enwe ihe i nwere na ndụ gị ihe si n'aka Chineke bịa. Mgbe ị pụta n'ụwa enweghị ijipụta ihe anyị yi taa enweghị ijipụta
ma tata ụfọdụ nwere moto, ụfọdụ nwere ihe nọ. Onye okomoko ama na ihe ọbụla ndụ ndị ama m ịgakwu na ụlọ ọgwụ ihu ndị mmadụ gị bee akwa gị kelee Chineke maka ndụ onye gị, gị kelee ka ume eme ndị a na-eji ihe tụba n'imi tụba ha ga-eri nri. Ọ dị mma ịdọkọta gị gaa ụlọ ọgwụ gaa cheki so that that's why Jesu ji ụfọdụ oge Pọl sị enweghị ihe atụ m okwu, achọrọ m ife efe. Chineke sị no, ihe ha nọrọ ebe ahụ. My grace is enough for you. Ya bụ ọ dị mkpa enweela ihe ị nwere iji eme ngara. Enwe ihe Chineke nyere gị, Pọl na-adasị na-ekwu, enwe ihe ị nwere n'ụwa na-abụghị onyinye Chineke. So ọ bụrụ na onyinye Chineke kwanye ike ego iji eme ngara, why do you boast? One day ụbọchị ụbọchị ị ga-abụ nda ịragbo n'ahụ adịghị gị ghọta ihe mgbe aka ịghọta dị n'ihu hụ na enweghị mmadụ megere mmadụ wụ mgbe aka ọ ga-akụzi gị na enweghị mmadụ wụ. Nwere aka nkọrọ mgbe ahụ na ndị astronauts ha gara, ndị a na-agafe aga na at the space, ha gara mgbe ha gara ha si ebe a nọ lee anya n'ụwa dịka gịnị dot, ya bụ kpọm ụwa dịka gịnị kpọm. Mgbe ha laghachi n'ụwa ọgbagwoju humbled na onye aka mmadụ na-agụgharị iche ebe agba gị iche ebe agba chọọ onye nke okwu ka onye nke emekwa onye wụ onye ka ịbụ. Ọ bụrụ na ụwa Chineke kere ụwa m na gị n'ime dị kpọm ka ekwe ihe mmadụ wụ ewuzi gịnị. Ọ bụrụ na ụwa wụ kpọm ka ezigbo ihe iwu kpọkọm ya wụ ime ihe ahụ n'ọgbata anyị chịkwa akwa mechaa yi akwa ma mma nkwenye mmadụ bụ nothing. Ịrị ahụ ma ibute ụtụ ibilite ụtụ na-agị na-agụta biko banyere mma aka ihe ghọtara gị ndụ Chineke nye gị, you have to appreciate it. Ọ gị nwebe head challenges mgbe aka ihe ghọta na nke ị nwere enwe kelee Chineke. Amen. Ya bụ ọ dị mkpa appreciate God. Emesịa ngana n'ebe iji ya aga. That's why okwu a bụ humility. Ebe o si na root o si mgbọrọgwụ o si gwere na Latin word humus, and ebe ahụ ka esi wepụtakwa gịnị human. Kedu ihe ọ pụtara? Aja, ntụ. Ihe ọ pụtara ya human, ntụ. Ihe ọ pụtara. That's why oge Latin season kedu ihe a na-eme? Onye ụkọchukwu were gịnị ntụ mee gịnị kpụkwa gịnị isi gịnị chetakwa aja ka ị bụ aja gị eme gịnị alaji. So dengede pose denge wetin you have you no get nothing. Dengede pose denge why are you posing? Ihe niile nwere Chineke mee gịnị nyere gị ya. It's a gift. Appreciate him. Enwe nke iji apụ mgbọsị ị ga-apụ naanị ayeze egwuregwu ị ga-awụ nọ even gị ịzụ akpati 50 million meaningless maka ha niile ga-atọ into what aja. Were gaa anyị ụmụ ogbe chọọ ụmụ ogbe. Amen. Ịdị umeala amaka. Enwe ebe eji nsogbu ọnwụ na ụwa kpọm. Kedu ihe anyị na-agbakwuru onwe anyị? Kedu ihe anyị na-alụrụ ọgụ? Kedu ihe anyị ji anyụ? Kedu ihe eji eme? Kama anyị na-eme anyị na-enwe ezumike nke obi. Gị na mmadụ ibe gị mezie. Gị na mmadụ ibe gị na mma. Enwe ebe eji ụwa aga. Ya bụ ọ dị mkpa na mụ na gị anyị dị kena gịnị umeala. Anyị dị umeala na ọ dị mkpa. Ihe Jesu ji bịa gịnị mee ka ụwa dịkwa mma, mụ na gị na Chineke dị mma. Ọ bụ umeala. O mere ka anyị umeala. In Luke chapter 18
verse 10 and 14. Ajide mmadụ abụọ na-ekpe ekpere. Ọ sị gị, ofu onye na-ekpe asị, ha hapụ onye ahụ n'ebe a, onye oshi ka ọwụ, onye ama ka ọwụ. Mana onye nke ọzọ na-ekpe asị gị, Chineke mee gịnị? Mere m ekpere. Mere m amesi na mere m ekpere. Ọ sị Jesu na mmadụ abụọ a, onye nke ọzọ ka Chineke na-enwe ga-anụrụ gịnị ekpere ya. In Sirach chapter 35 verse 21, ọ sịrị anya, ekpere onye umeala na-agbawa uru bụ nke igwe. Ọ dịghị esi ike ruo mgbe Chineke megịrị nụrụ ya. Umeala dị mkpa. Ego nne anyị dị asọ. Ịdị umeala mmadụ isi nweta amara Chineke. Mesikwa ihe gị na-amasị Chineke, maka ọ dị mkpa ị ga-ajụ onwe gị ihe gị na-amasị Chineke. Umeala very powerful. Nne anyị dị asọ nne ya abụ m odu nwaanyị nke osopụrụ ka o megịrị ka o riri nke isi kwuo. Asị ya na-elegodu na nwanne gị nwaanyị dị ime, ya hapụ ihe niile m ozugbo gaa ime gịrị ileta ya. Ọ ma onye ga-ahụ asị mba ahụ maka onye m ga-awụ eze, onye na-awụ onye ga-amụ prọfet. So ọ ngwa awụ onye megịrị kwesịrị ịbịa megịrị leta mkpọ m isi ala, mana o bu ya, ọ mana o bu Chukwu n'afọ ya gaa ime gịrị ileta onye Elizabeth, very humble woman. Ịma na ihe a ji Chineke kwutata na umeala na-eme ka mmadụ maa mma. Na skuul enwere ebe ụmụ akwụkwọ ewetara apụl 12 were ihe mapacha ya, ede nke ọzọ who wants to be humble, dị nke ọzọ who wants to be proud. Ịma dee ya seti apụl, tie apụl nke red ahụ na-achị, ma nke red ga-atọ ụtọ dị mma. Nke a ka edere who wants to be proud. Tie nke ọzọ na-acha green, ịma ụfọdụ a na-akacha nke a, tie ya who wants to be humble. Ịma ụmụ akwụkwọ niile, onye ọ na-eme gị forward march, onye ọ na-akwụ na gịrị, ime onye kwere eme gị akwụ na apụ nke ahụ ede gị who wants to be proud. Ime onye na-ebe a na gana kasụ onye nganga, mana n'ime oge ime anyị na-eme nganga. Onye onye ga-achọkọ ya na onye nganga mee ihe. That's why ihe ọ bụla ị na-enye jiri nganga no right intention, nwere right intention, ihe a na-abụ efu, ọ na-abụrụ efu. Ya ka Jesu si lee anya unu onwe unu mgbe ọbụla ga-akpọ ndị mmadụ ka unu rie ka unu ndị ogbenye. Jesu mgbe ọbụla ebe anya na ndị ogbenye, ndị a ga-emere ebere. Mana ụfọdụ oge ndị anyị na-aga bụ celebrities, ebe anyị na-aga ndị ama ama, ndị ọgaranya dị mma o, pụta ọ bụrụ Naijiria ị nwere gịnị amamihe, maka mmadụ ịdị umeala abụghị amamihe. Mana ọ bụrụ na ịbụ ya ihe ọ bụla ị na-enye, ọ bụrụ na ị chọrọ ka gịnị ka ọ mịta gị gịnị ịhụ na mkpụrụ gị ma gịnị ị ga-eji umeala. Jesu mgbe ọbụla na-akpọ ndị ogbenye, ọ na-akpọzi naanị ndị ahụ na-emere m, ndị ahụ ga-emere m. Ọ bụrụ ị na-akpọ ndị ahụ na-eme m, Luke chapter 6 verse 32 to 36, ọ sịrị anya kedu ihe ị na-achọzi ngọzi Chineke? Ọ bụrụ na ị na-emere ihe ọma naanị ndị na-eme gị ihe ọma, ọwụ ndị njọ a na-eme otu ahụ. Nwaanyị ji asị Chineke gọzie gị, Chineke jizi ọwụ ị na-ahụ naanị ndị hụrụ gị n'anya, ọwụ ndị ọgọ mmụọ ọwa na-eme otu ahụ. So dị ihe dị iche na gị na ndị ọgọ mmụọ. Amen. Ya bụ anyị na-ayọ Chineke onye mụ na aka mkpakọ achọka. Ụfọdụ oge gị na-eme eme anyị na-eme, and let me tell you, ọ nwere ike ndị mmadụ na-etu ya hey ụta ama na ị na-enye ihe a, mana mkpakọ na gị juru ahụ. Mana ọ bụrụ na ebutuo nwaanyị ala, Chineke megịnị na-ebuli anyị elu. Dị umeala, ịdị umeala, Chukwu ji aka na-ebulie gị elu. Maka onye ọbụla dị umeala, onye ahụ nwere hope, even ọ bụrụ na ị nọ on the ground.
enwere hope na ị ga-ekuli, mana onye ọbụla nọ n'elu ị ga-atarị one day, ị ga-atarị. Ya bụ ka Chukwu nyere anyị aka ka anyị dị umeala, ka anyị wepụ ngana, enweghị eji eme. Ụwa a bụ gịnị? Ọ bụ ihe ị kụrụ ka ị eme gịnị ka ị ga-agọrọkwa. Ihe ọma ị mere ka Chukwu si egosikwa gị, ya ka o ji siri anya ihe a ga-eji ajọjụ mụ na gị ama nna gị ikpe. Matthew chapter 25 ọ sịrị anya mgbe agụụ na-agụ mee gịnị nyere m. Mgbe nọ na prison na mkpọrọ m ga-eleta m. Ọ ndị a bụ ndị ọsị bata n'ụlọ nke m, ndị gosi mba ahụ ọkwa ama m onye iwu, ọkwa anyị na gị rikọrọ, ọkwa anyị na gị nkọrọ, ya sị ama m ndị ụlọ gị ndị n'ụwa. So ihe Chukwu ga-eji anyị amara imere mmadụ maka ọ mmadụ mata onye ọwụ, mata na ihe niile o nwere Chineke si n'aka Chineke bịa, ị ga-aha gịnị? The Spirit of God will help you to grow more, and everything you do will prosper. A na-enye Chukwu onye na-eme na gị aka ka umeala na-achị anyị, na-achị n'ezinụlọ anyị. Onye ọbụla nwe umeala, ihe ọma na-abịara. Ndị mmadụ na-achọ onye aha, ndị mmadụ na-achọ ihe onye aha, maka isi n'umeala eziokwu na-apụta. Si n'umeala onye kọretere, onye chi obi anabata ya, na onye dị nganga ọ na-achọ ka a gwa ya eziokwu, ya hapụ ihe na-adị mma ọ na-eme, ọ na-ewute nke ukwuu. Ya bụ mana ọ bụrụ na ị nabata ya, hey nwanne m, otu a ka ọ dị, thank you so much, maka isi sorry ụfọdụ oge ọ nara ahụ. Know how to say sorry and also know how to say thank you for correcting me. Ọ ga-enyere anyị aka ka ihu anyị na-achọpụta ọfụma n'ebe Chukwu nọ, ka Chukwu na-esi aka n'ụdị otu anyị si ebi na-agọzi anyị, na-ebuli anyị elu si na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke,
ekpere nke ndị kwerenụ. Chineke ji ike niile, anyị nọ ebe a maka anyị hụrụ gị n'anya. Biko nyere anyị aka ka anyị na-akọsara gị ihe ndị anyị bụ n'uche. Biko gede anyị ntị ma mere anyị ebere. nwere m ihe dị gị mma, enye m gị onwe m, nna nwere m ihe dị gị mma. Nwere m ihe dị gị mma, enye m gị onwe m, nwere m ihe dị gị mma. Maka ụlọ akwụkwọ ukwu na nke nta nke dị n'aka ụka Katọlik, ka ha bụrụ ebe okwukwe na mmụta na-etokọta ọnụ nke ọma, anyị arịọ gị dị nwenụ. Were m ihe dị gị mma, enye m gị onwe m, Daddy, were m ihe dị gị mma. Maka ikikere ndị ọrụ, ka a chọpụta ma dọnyere ha ukwu na mpaghara ụwa niile, anyị arịọ gị dị nwenụ. Were m ihe dị gị mma, enye m gị onwe m, Daddy, were m ihe dị gị mma. Maka ndị ọrụ ugbo, ka ha nwee ụdị ụbọchị ọma nke ga-enyere ha aka inwe nnukwu owuwe ihe ubi, anyị arịọ gị dị nwenụ. Were m eze, were m ihe dị gị mma, enye m gị onwe m, nna were m ihe dị gị mma. Maka ndị nọgharịrị n'uje obodo ọzọ, ka ha nweta ọganihu nakwa ndị enyi n'ebe ọhụrụ ha jere, anyị arịọ gị dị nwenụ. Were m Daddy, were m ihe masịrị gị, enye m onwe m, na were m ihe dị gị mma. Maka ndị na-enweghị ọrụ nọ n'ọgbakọ anyị, ka ndị agbata obi na ndị enyi ha nyere ha aka mgbe ha ka na-achọ ọrụ, anyị arịọ gị dị nwenụ. Were m ihe masịrị gị, enye m onwe m, Daddy, were m ihe dị gị mma. Maka ndị kwerenụ hapụgoro ụwa, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka ha site n'arịrịọ ekpere anyị nweta ebere Chineke na ezumike ebe n'ala eze eluigwe, anyị arịọ gị dị nwenụ. Were m Daddy, were m ihe masịrị gị, enye m onwe m, eze, were m ihe dị mma. Ka anyị ghọta n'isi tinyesi ihe ndị ọzọ anyị bụ n'uche bịa na Jamis a. Kasị cheta ezinụlọ gị, cheta ndị niile yọrọ ka icheta n'ekpere. Chukwu Chike niile, biko were anyị mee ihe dị gị mma. Ọ kasị ka anyị na-akọsara gị ihe ndị anyị bụ n'uche. Biko gosi na anyị ebere, mere anyị ebere, nye anyị mmụọ nke ịdị umeala, mmụọ nke ịhụnanya, mmụọ nke ịhụrịta onwe anyị n'anya, mmụọ nke ịmata na ihe niile anyị nwere na o si n'aka gị bịa, ma mesie ka anyị ji ihe ndị a chọrọ onwe anyị alaeze eluigwe si n'ime ya gbara gị odibo n'ebe ụmụnne anyị nọ, were ya bulie aha gị elu. Biko mezuru ihe ndị a na ihe ndị ọzọ anyị na-ayọ gị na-abụrụ njọ, si na Kristi onye nwe anyị. Number 58.
Ntoko o kaije kele ya ntoko o kaije kele ya ntoko ebe nwere tejida nganga na-ebumebu ebe nwere tejida nganga na-ebumebu ebe nwere tejida nganga na-ebumebu ekwere wo mmaga ma papa n'ime Jizọs ka akpọpa
Bịa ọnụ ụmụnna m ka aja mụrụ na-achụ ka ọ bụrụ ịghasọ Chineke ji ike niile ịnara nụ. Amen. Dị nwenụ site n'onye nke a dị nsọ anyị na-ehune gị mgbe niile, nye anyị ngọzi nke nzọpụta gị. Biko were ike gị mezuoro anyị ihe omi nke a anyị na-eme si na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi ya bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O Nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa atụ ụwa site na Kristi n'inwe na anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ na Virgin Maria. Ọ gbapụtara n'ọnwụ ebe si n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, ma bịa si na mbilite ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube oge niile n'ukwe na-ekwe.
Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ gị ka ido onye ndị a nsọ si n'ịkwasị ya mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekele na otuto, nyawa ya, nye ya ụmụazị ya sị, naranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazị ya sị, naranụ nke ya, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ dị ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta anyị. Anyị kwupụta ihe ọmịiko okpukpe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nsọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'igwe na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị ga-zuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji nchekwube nke anwụ anwụ zuru ike. Kpọbata na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị, anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa, wee keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, amen, amen. And glory, wisdom, thanksgiving, and honor
jiri ịhụnanya na umeala jikọta aka wee were obi ya niile ọsa Chukwu wee kpee ekpere ahụ ọ kụziri anyị site n'ikpe Nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị o sepụ ụwa na-achọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị tinye aka nke ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanagha nsogbu niile, were nchekwa dị asị na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl, udo nke m ka m na-ahapụrụ na udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ otu mgbe niile ka uche gị si chọọ, ịbụ onye ndịda na-achị ebe nke osebụ ụwa dịrị unu mgbe niile. nyeritanụ ibu nụ ekele nke udo. Leenụ nwa atụrụ Chineke, leenụ onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
chekwaba ya ruo na ndụ ebe ebe. Hymn number 1 after 212. Onye riri ahụ m, onye riri ahụ m. Onye riri ahụ m, onye riri ahụ m. M ga-adị ndụ ọkpụ. Nsọ miriri ahụ n'ọbara nwa nke mmadụ ṅụkwa ọbara ya. Belụsọ miriri ya nwanne m. Belụsọ miriri ara m
ọbara dị oke ọnụ n'ime gị. Achịcha n'eluigwe bịa, abụ m achịcha, nri na-enye ndụ n'ezie, achịcha dị ndụ nke si n'eluigwe bịa. Onye riri ahụ m, onye riri ahụ m, ezie, onye riri ahụ m, onye riri ahụ m, ebighị ebi. Nerenụ Kristi onye nwụrụ maka anyị, nerenụ Kristi onye zọpụtara anyị. Iwenụ m na-ekwu achịcha n'eluigwe bịa, abụ m achịcha, nri na-enye ndụ n'ezie, achịcha dị ndụ nke si n'eluigwe bịa. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye riri ahụ m, onye ga-adị ndụ. ha bụ ihe gbochiri ha ịbịa oriri. Bịazienụ n'oge oriri erugo mmadụ niile.
ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, inye anyị achịcha nke eluigwe ka ọ bụrụ nri nke anyị. Biko ka achịcha ahụ na-agba obi anyị ume n'ịhụnanya, ka anyị site na ụmụnne anyị na-agbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi Onyenwe anyị. Anyị nwere obere ọkwa one ma one dịka anyị si ama ọkwa eri ego dịka anyị si emekwanụ. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke Ọgọst, wee bụrụkwa bụ ụbọchị anyị na-eweta Harvest Thanksgiving anyị monetized nke anyị na-eme ebe a eri Ọgọst ji wee bido na njedebe. Ọ bụ tata ndị otu ọbụla, ezinụlọ ọbụla, obodo ọbụla, zonu ọbụla, onye ọbụla n'ụzọ abụ n'ụzọ iji wee chọọ ikene Chineke taa n'ụlọ ụka anụnwanye Chineke melụrụ. Tata bụ ụbọchị ewepụtara, ụbọchị ikpeazụ anyị na-eme eri ụka izizi dị n'Ọgọst, mee ya na nke abụọ, mee ya na nke ịtọ, mee ya na nke ịnọ, were na-eweta ihe na nke ise ngwụcha tata. Ya bụ onye amana ka o si wee dụ ya, ọ bụ gị na Chineke gị ka ọ dị alụ. Ndị otu ọbụla anyị na-akpọ ndị Hiri ma ọ bụ na unu ejebero, ndị Shanahan ma ọ bụ na unu ejebero, ndị Tansi, ndị grupu ọbụla, ICMO, ICWO, ndị Charismatic, ndị Legion of Mary, otu ọbụla, ezinụlọ ọbụla anyị na-elote ma ọ bụ na ilozogo ka anyị na-akpọ ka anyị na-elotere unu n'anya. Unu ya afụ nkata ha niile ka ewepụtagoro, onye ma n'otu nke ihe ma ọ na ebe nke ọ banyere o jebe na ya ma ọ gbagota. Ndị ọcha ga-ejikwa envelopes, ndị enwero envelopes, ịmara ihe ị ga-enye itinye n'ime ihe dezie onugu na afa gị n'azụ ya. Ọ bụrụ nkwa ka ị na-ekwe, idekwa n'azụ ya ego ole bụ ihe ị na-ekwe na nkwa. Ọ bụ ka o si wee dụ. Anyị ga na-akpa afa onye ọbụla, otu ọbụla, obodo ọbụla n'azụ ma were na-agbagote ka anyị si eme. Anyị na-elotekwere dịka ụmụ onye na-ajụ nke ezi mgbe anyị ji wee mụọ ọkwa eji emechi ụlọ ụka anụnwa. 4 o'clock akpọchie ụlọ ụka. Onye ọbụla chọrọ ịbịa ebe anụnwa ịga restroom, ihe abịa ebe a make sure na use restroom. Agbasa ụka wee luo 10 to 4, 10 minutes to 4. Edition nọ ebe a yuzu anya. Ọ bụrụ na 4 o'clock akpọchie ya, etu dịghị mma imebe ma ọ bụrụzi n'ime ebe a, onwe ọzọ onye n'ebe a echegụ. 4 p.m. the church doors are locked for the restroom. Eji m n'aka onye nke na-akpọ m ka ezi mgbe m kwuru, ekwukwa m ya ọzọ. 4 p.m. and 4 p.m. ka akpọchigo ya akpọchi. Ọ bụrụ oge ahụ bịa akụba aka n'ụzọ bịa jụọ m ike bụ iji kii, mba, ejiro m kii. Mike and Jovita Lofeje ha nụ ya? Mike ọ nụ ya? Okay, unu n'anya anyị maala ya. Mike n'onwe ya dịka anyị si mụọ ọkwa n'izu ụka one ma one gara aga, onye bụ nne ya, maka nne ya nwụrụ oge ọ dị abalị ise ka izu ụka ise. Onye zụrụ ya were tụọ ọra rapụzi bụ onye nke zụrụ ya. A ga-akwụ ya, anyị ga-akali ya ụka ebe anụnwa na Fraịde anụnwa 7 p.m. So anyị maalụ ka anyị si eme, ka anyị gbatara ya so wee kpere ma mụ ya ekpere akwanyere ya ugwu ruru ya. Daalụ.
Cornelius Nwuruku na Philomena Nwuruku unu na ya. Cornelius Nwuruku unu n'anya n'azụ. Mmadụ abụọ anụnwa. Cornelius nọ n'ime ụlọ na-asụ akwa. Philomena nọrọ na palọ na-asụ akwa nke ya. O wee bụrụ gịnụ? Mama Cornelius rapụrụ. Emekwue gịnị me? Mama Philomena me gịnị? Rapụkwue. So ha na-abụ n'ofu ụlọ. Onye bebe nwanne ya, onye nke ọzọ ene nwanne ya anya. Ọsị ya were nụ m divenu. Nọ ka o si wee mee. Anyị malụ ka anyị si eme. Ma nwoke ma nwaanyị bi n'ụlọ. Onye ọbụla n'ime ha nne nke ha rapụrụ. O ya bụ izu ha gbara mgbe ha na-eme ọgọ. O wee si etu a wee dị. Ya bụ ka anyị beruore fa ka anyị gbalụ ha dị ka anyị si eme. Daalụnụ. Daalụnụ. M wee na-akpọnite pat ndị Igwe. Ọnụ ya pat ndị Igwe. Oke, unu nekwa anya n'aka nne m. Pat ndị Igwe. Mama nke ya rapụkwara ebe izu ụka abụọ gara aga. Tata ka ọ kapụta nwụrụ. Anyị malụ ka anyị si eme, anya mmiri ka tọrọ ya n'anya. Ka anyị kpọkwa ya beruere ya n'ụzọ abụ n'ụzọ anyị si emetụtalụ onye otu anyị ihe metụrụ. Ọ bụ nyanwa ka anyị na-akpọnite ya na-asụ unu niile na-asụ unu ndonu. Daalụnụ. Ezinụlọ ọha ka mụ si ka nkene ndị St. Eugene niile ka onye isi wee nọnyere ha n'oge obi bụ ha sọ ụtọ n'ezinụlọ ha. Nwa ha grajuetiri ni ma pati ma ihe niile emelụ na ha na-ekene ụnụ ka unu niile si were gbata. Ha na-enye ụnụ mkpu ekene si ka Chineke gọzie ụnụ n'ofu n'ofu. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshipers. Unu n'anya from the seminarian. Nwere onye ọzọ ndị tata ka anyị kụpụrụ na ya aka. Daalụ. Daalụnụ. Anyị were oghere a wee na-ekenekwa ndị na-enye aka n'ụlọ ụka anụnwa. Ọkachasị anyị na-ekene Fada Udeze nke so wee ka ụka. Anyị na-ekene ya Fada Udeze. Daalụ. Anyị maara ya. Wee na-ekenekwa ndị seminarian Christian Eguaroje nke anyị maalụ. Na-ekenekwa onye otu ihe seminarian Pepe. Onye chọba ose o ji eri nri oje n'ala ya. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke August. All the August babies, please may you stand. Ndị niile amụrụ n'ọnwa nke August, anyị na-asị unu kwụrụ ọtọ. Anyị wee na-ekene Mama Odim, onye nke mere 80 years tata, nke ya pụrụ iche. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear you. Happy birthday to you. Unu n'anya ọnwa Ọgọst pụrụ iche. Ụkọchukwu anyị birthday nya, waya mistress anyị birthday nya, mama 80 years today. So enwechara ihe pụrụ iche na ya. Anyị na-ekene unu na-asụ unu again happy birthday. Anyị wee na-ekenezi ụkọchukwu du anyị na aja nke maasị tata, ụkọchukwu Isaac Ogbunachi. Anyị na-ekene gị Father.
kịtazi anyị ya abanye emume nke ikpeazụ anyị bụ ndị niile emebeghị abịabeghị kene Chineke monetized bazaar. Ana m akpọlite maazị C.Y. Omakụ ndị na-afụ ya na ndị otu ya ka ha pụtaba. Ife dị biko John Sabina Amadi and Geoffrey Ebu and Talking Tech. While I'm waiting for these people, I'm going to make this announcement. Age envelope here. Families over the choro ka your gift banye towards your group. This envelope either give the zone or the group you belong to, so that you can count towards your zone. And also all the groups after today, in the choir, in the dancing, in the choir, all the groups, Shana Amda, all the groups like in the choir, Ndu Kwaje, the charismatic, the group or an abiano, the basket when they use the general basket, number 1 basket, because when they have a line here, Hana hijack, get in at their basket, get in a group, only families and the zones get in at their zone. But all the family, all the groups, they use the general basket. Thank you. Over to Talking Tech. I got up also when in our Johnson air conditioner I had on and said temperature is already too high. Monobo no drug I'm going to go. Praise the mighty name of Jesus. Amen. Okay, Tatabo Abasia. Ebe akpụ n'isi agbụkwọ afọ ọnụ biko no ka anyị manitie ka ndị izizi na-abịa na ndị kwaya biko anyị recognize n'unu. Ezi Chineke dị mma imeela n'ụbọchị taa. Ka ndị na-abịa imeela n'ụbọchị taa. Anyị nwere efi, ụda efi, anyị nwere ụda ewu. Imeela n'ụbọchị taa. Ụbọchị taa. Awupo ya family. Awupo ya family. 500. Obu efi 500. Ewu 350. Ndị na-abịa awupo ya family. Awupo ya family. N'ụbọchị taa. Igbo Aguilera. Imeela n'ụbọchị taa. Imeela n'ụbọchị taa. Imeela n'ụbọchị taa. Awupo ya family. Imeela n'ụbọchị taa. Imeela n'ụbọchị taa. Imeela n'ụbọchị taa. Ụbọchị taa. Awupo ya family. Chicken George. Igbo Aguilera. Osungwa family na-eso anazo Osungwa family. Awupo ya family. Chicken George.
Dalo no Omoboya family. Dalo. Osungwa family n'eso ha. Osungwa family. Osungwa family. Lebobe. Osungwa family. Dalo no Osungwa family. Dalo. After Osungwa family, Akubilo. Akubilo family. Talk Akubilo family. Talk Anangazi Akubilo family. Akubilo family. Akubilo family. Thank you. Chris Amori no Kereke. Akubilo family Dalo. Chris Amori no Kereke Dalo no family Dalo. Martina Ortiz, Dalo. Martina Ortiz. Candy Von Davis of Ebu family. Von Davis of Ebu family. Dalo. Von Davis family of Ebu family. Von Davis, I know Dalo. Frank was if I was Dalo. If I was I can end the I can again and the bego. I can own. Maxwell and Emilia. Mike of Ebu family. Mike of Ebu family. I know. ICW, get ready. Arrange family. I know. Ohakam family. I know. Ohakam I know. Mojo ku family I know. Mojo ku I know family. Which of your favorite family, darling? I can hear. Abambo family, Abambo. Abambo family, I know. Iwu family I know. For Kando, Iwu family I know. Mbane
Mbanefo anyị na-ekele unu. Emecheta family. Emecheta anyị na-ekele Emecheta family anyị na-ekelekwa. Kedu na-abịa? Your family. Honorable family. Oh, beloved, that the guy naked and beloved. Honorable family, darling. Honorable family, darling. Honorable family, thank you. Philip, wicked family, wicked Alan. We family, dalo. We family, dalo. And the family, Francis and the family. Francis and the family. Guru has a family. Okay. Guru has a family. I make and Guru has a family. There's a family. Allow you. There's a family. There's a family. Allow you. There's a family. Dalo. Allow you. There's a family. Abe Kobe. I know an Abe Kobe family. Abe Kobe family. Abe Kobe family. Abe Kobe family. Dalo. Can you know the family. The family. Giovanni, Biko, Kiputa, Kandina, Kaimandina, thank you. ICW.
ayama oyo gadere ma ayama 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 oyo gadere ma ayama ayama oya gadere ma ayama ayama ICW Andin le kanaga yo Andin le kanaga Julius, come on. Julius. Julius, Ekomodi family. Julius, Ekomodi family. Julius, Ekomodi family. Ekomodi family. Umoji. Ekomodi family. Thank you. You are going to Nabia. On the grammar, Begonese.
of Columbus. Knight of Columbus. KC, Knight of Columbus. Knights of Columbus. And the Tansi group. When now, dear. Can be. Then, it go down. Angela have okay. National 10 cows. Then 10 cows. I'm not just see what. National 10. How about the other? 10 cows. See why 110. Cows zone. Zone can I go? Zone can I go? Zone can I go? Now what everyone got a no Jeffis every zone can I go? Season Kanaga. Canada. Look up. Canada. Season Kanaga. Season Kanaga. Charismatic. All charismatic. Charismatic Ganaga. Oh, charismatic. Oh, Canabia. Oh, charismatic. Oh, Canabia.
ndị charismatic daalụnụ. Shanaham sara n'azụ. Shanaham na charismatic daalụnụ. Biko pụọnụ n'ụzọ, ndị na-adịrị enye onyinye pụọ n'ụzọ ka ama ndị na-abịanụ. Ndị na-anọ grupu na-anaghị abịa ha pụọ n'ụzọ. Ya Giovanni, ndị na-abịa na-abụ ndị Shanaham, biko nyere ha. Ndị Shanaham na-abịa Giovanni. Ndị Shanaham hapụ efi 10. Shanaham efi 10. Shanaham efi 10. Efi 10. Shanaham JF10. Shanaham JF10. Nabian. If you belong to the Wingiri, you got some more yoga to do. Shanaham Nabian. Haji F10. F10. Shanaham. Shanaham group F10. Ndị Shanaham ka na-aga o. Shanaham ka na-aga. Shanaham ka na-aga. Ha ji F10. Unu ji F10 wee bịa, anyị na-ekene unu. F10 ndị Shanaham F10. Ụzọ ndụ family. Run the family, dalo. Hey, Ikabu the family. Ikabu the family. Ikabu the family. Ikabu the family. Ikabu the family, yeah. Ikabo the family. Thank you, Ikabo the family. Thank you. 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 Thank you. Thank you.
Heart na-abịa, ndị Sacred Heart. Ndị Sacred Heart, aha bụ na-abịa ya, Sacred Heart. Sacred Heart Ministry. And the Sacred Heart of Jesus Ministry, Dallin. Frank Okoye family na-esota. Frank Okoye family na-esota. After Frank Okoye, abụziala ụmụnne nzukọ ụmụnne na n'azụ Frank Okoye family ọha na-abịa na Frank Okoye family nzukọ ụmụnne uwe gbara isi ọha na n'azụ Frank Okoye. Nzukọ ụmụnne uwe gbara isi ọha na-abịa. Nzukọ ụmụnne uwe gbara isi. Nzukọ ụmụnne uwe gbara isi. Nzukọ ụmụnne wee were isi ọha na-abịa. Nzukọ ụmụnne daalụ na wee were isi. Nzukọ ụmụnne daalụ na na-abịa. Ndị kwaya daalụ nụ. Ndị kwaya daalụ nụ. Ndị kwaya daalụ nụ. Okay.
kwaya daalụ no. Achọrọ ndị kwaya. Oh, ndị seminarians na-abịakwu. Oh, seminarians, thank you. Biko ka anyị kụọrụ n'onwe anyị aka. Oge a na-asị m na hit na-eme, amara m na hit na-eme bụ hit ego. Onye sị m na hit na-eme n'ụlọ ka nsị anọ anyị na-eme monetize bazaar. So ndị mmadụ pụtara tata pụkwuo n'onwe anyị aka ọzọ. Ka anyị kụọrụ ụkọchukwu anyị aka. Daalụ fada. Ka ọ dị ka isokwu mmefego m ka ọ fe m ugbo na-abụ. Biko otu a ka o si wee dị. Ụnụ mana ndị ụka adịghị asị no. Izu ụka na-abịa abịa nwekwa ihe iji ma ndị abịara zigara ha ozi si anyị na chi anyị ka mma. O ka ụnụ gwa ha ndị ụka adịghị asị no na ego na-abata. So anyị kwere ekwe otu a ka o si wee dị na monetize bazaar 2025. Chineke kwa anyị ọnwa na-abịa abịa akpọzie afa ndị gbaa first, ndị gbaa second na ndị gbaa first. Na dike kọkọtara ugbo si ka ya na lụọ bụrụ na ọlụ agwụgo n'ọka ọkụrụ otu ume ndị birikwa na ndị nwe mmadụ. Otu dị Yesu ya ka ndị ikwu ụmụ obere wee kee na anyị ncha maka agbammbọ anyị dịka esi wee kwuo ọbụkwa na o nwere ndị ịma na ụka na-abịa na ọ bụ na o nwere onye ka chọrọ onye mebeghị nchọrọ ịfụ anyị mekwe ka anyị mara. Daalụnụ, thank you. Biko eji m ohere ekele Fada Jude the parish priest maka inye m ohere iji bịa nọnyere unu iji chụọ aja misa na-asị ka Chineke gọzie gị gọzie unu niile maka nkwado unu ka otu si akwado ihe Chukwu ka Chukwu si otu a nkwado unu na ezinụlọ na Kristi onye nwe anyị. Ana ekelekwa ụmụnne m ndị so m ka chụọ aja misa tata na-asị ka Chineke gọzie unu mgbakwutezi na ọtọ ka anyị gbasaa nụ. Onye nwe anyị nọnyere unu. Chineke Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa kwụsịgo.